My name is Honorable Chief Obina Nwabueze, the Palace Secretary, Cabinet Secretary of Obodoukwu Ancient Kingdom. Yeah, Ononenyi Peter Nnagboro happened to be a member of the cabinet. By extension, he's also the chairman, Dimomere Council of Chiefs. Is a man who is prone to leadership or Onyema administration, his kindness, his passion for leadership, among others. Well, today, I suppose much has been said about him. What we are celebrating and remembering today, that there is a day waiting for everybody, including me. So the best you can, give your best. So at this note, I want to advise and pray that God grant him mercy and accept him in his kingdom. And to his immediate family, starting from the wife, the first son, who have also assumed his office as Ononenyi II. I pray for him for more wisdom, understanding, God's enablement in order to fit into the shoe beyond his father's shoe. Maka Christ is saying, onye kwere na ya men oge me karia. So Ononenyi II will play more leadership role that will bring more dividend for his immediate family, Omohagwa village. At this point, I want to thank God for giving us this free day, and that we will be here to give him a last respect as our member. That's why we've been here. Yesterday we were down there with the son. Today from the morning we've been there at the church. And as our member, we're also here. And until we bid him farewell. Mr. and Mrs. Okwala family. Yes, that's an addition for women on one please. I'm a chance for each other. I
Achọka abụọ ijele n'ọgbọ, a na-akpọ ijele n'ọgbọ. Okwu ala ebe nọ biko. A na-akpọ ijele n'ọgbọ biko. Ndị ọgọ biko nọ n'ọya. Ndị ọgọ ndị bara ata bụ ụgbọ ala na-agazi ndị ụgbọ ala ndị isi achịna na ndị isi ụgbọ together, join together, please. Ụmụ nọ na ọ please. Please.
Present your gifts, please.
From Ebonyi State, Ononenyi. All across all of the one, cross all of the one. Use that song and become it. A young family from Ebonyi State. Yes, young family. My mother's one.
Now, wow. Yes, sir. Thank you. Obodoukwu.
agwa na dimoma then anyị bịara maka ọnwụ Chief Nnagboro. Ugbu a o bichaa na ndụ Chineke kpọrọ ya. Anyị sị ka Chineke ghara arịba mmehie ya ma ya gbaghara ma hichaa ya. Mụ onwe m na-ekwu okwu a bụ Chief Nze Chinechendụ n'isi Obiukwu Obodoukwu. Unu nwakwanụ unu ga-ejere lara. Ọ ga-adịrị unu mma n'ụtụtụ, dịrị unu mma n'ehihie, dịrị unu mma na mgbede, dịrịkwara unu n'abalị. Onye ahụ na ibe ya echere na ihe niile bịara ebe a ụkwụ onye jiri bịa ka o ji gaa larị. Onye bịa nke ọma ya were nke ọma laa, onye were nke ọjọọ ya yiri ọ dịka uwe n'aha Jizọs. Ọmụ Awuchi Ben Otujeme, the chairman of Obodoukwu clan Abuja branch. Ihe na ebe ahụ na nke nna anyị late Chief Peter Nnagboro, Ononenyi nke Obodoukwu. Anyị sị ka anyị bịa kparịa otu esi emere ya ndị ọgbọ ka ọ bụrụ nke onye ọzọ ọ ga-anọghị. Ụlọ akwụkwọ otu ihe na ebe a si aga ọfụma. Ọ ji gwagozi ụdị mmadụ ọ bụ. So ihe na-aga ọfụma. Ka a ga na-eme ewu mbido. Ọ na-eme ka a ga-ahụ ka o si were na-aga. Saa na-asị ekpere ya bụ ọ na-agwa n'aka Chineke. Ndị niile na-abịa ebe a ha ga-abịa n'udo. Mgbe ha ga-anakwa ha ga-ala n'udo n'aha Jizọs Kraịst bụ eze anyị. Mụnwa bụ Chief Izebusi Diokpo, Agụ Diokpo nke Obodoukwu, Chairman Eze Council in Obodoukwu Ancient Kingdom. Taa bụ ụbọchị anyị na-akwa Ononenyi Chief Okorohagwa Village nọ n'ime Dimomere Mmụọrọ ahụ Obodoukwu. Mgbe ọ dị ndụ, o so n'ofu chief si ọya bụ represent Ụmụọhagwa Village. O so na ndị na-emesi ihe ike na Palace na Obe Agbakuribe. So ọnwụ ya wutere anyị. Mgbe anyị tụrụ anyị na ọ gara abara anyị uru ka ọnwụ bịa were ya. So anyị niile na-ebe akwa ọnwụ ya. Ọnwụ ya anyị tụbara anya ya by now. Afọ m bụ Charles Otujeme, ọkụ na mmiri nke Obodoukwu. Ebe anyị nọ nkịta bụ na Obi Peter Nnagboro. Onye nke anyị ka ọ bụrụ nwanne anyị nwoke. And ile anya ị ga-ahụ ihe na-emegasị ọ ka bụ mbido because ka onye si eme ka ekwesị akpọ ya. Ịkpọ ya na ọ na-aza onye mmadụ niile anyị juru ebe a ji nọrọ. So anyị na-asụ Chineke ya na mkpụrụ obi ya na ndokwa. A nabata anyị n'ala eze ya because onye mmemme ka ọ bụ. Ọ na-ewute anyị na ya ma afụzi ya mana Chukwu wetere Chukwu weghara. So anyị na-asụzi ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa na aha Jizọs. Wee na-asụ ndị niile bịaranụ, ndị niile si ebe dị iche iche bịa. Aha m bụ Ezinne Anastasia Iro. Abụ m onye Mbaise. Mgbe anyị bi n'obodo a kemgbe from 1972 till now. Chief Nnagboro ka wụ nwata nwokorobịa ma anyị bịa n'obodo a. This Balenga poultry farmer nọ ebe a, o so na ndị dịrị ekuru dị mmiri. Mgbe ahụ ahụbeghị mmiri etu na ọ dị ka ebe niile ha na. So bido kemgbe nwata ya ka anyị bịarutere n'obodo a. Ọ bụ ezigbo mmadụ na-ekwu eziokwu. Ọ hụrụ mmadụ ibe ya n'anya. Emezie ya wụrụ ha akwa chief village ha. Since that time anyị na ha nọje n'udo. So n'ọnwa ya ọ bụ ihe gbara mmadụ gharị. Maka nke anyị ji bụrụ mmadụ. Anyị elebeghị ha anya sị by now na Chief Peter Nnagboro ozi onye a ga-asị nwụrụ anwụ. Ma ebe ọ sọrọ Chukwu, anyị na-ayọ Chukwu ọ nata mkpụrụ obi ya na ndokwa ka o chekwa ezinụlọ ya. Emechara mụ na ya bịa wụrụkwa ọgọ. Mụnwa akwụkwọ ọgọ ebe a, ọ lụọ nwaanyị na Mbaise, nwa ya lụọ nwaanyị na Mbaise ebe anyị. So anyị na-ekele Chukwu. Ọ hụrụ ụmụ ya hụkwa ụmụ. Erie m ala abụghị m atara aja. Kama ebe ọ sọrọ Chukwu ka o si otu a dị. Ka Chukwu nabata mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Our late chief Peter Nnagboro for our traditional and this very delegation only lead this delegation for our party priest Reverend Father James Ali
And I think one of the president was here one here, they are going to be one here. The Lady Council President, they are going here. Then the CWO was represented by Mrs. Joy Nnagboro, and they are down one board. So, one way they will be account by Mr. Frank Kunaba, one of the Parish Pastoral Council Vice Chairman. And blessed Wenetans, Igbo community, our chairman I have Brother Jonathan, and the chief for one of us, and the own chief of the line. I can go see all the people chief na advisors okay. Chief na the medicine for one another. I can go that. Mobility for fantasy for my. So I think I tell Nakano, Chief left a very strong legacy, a very good one, and I believe that legacy is going to be. I want to tell you, I want to know but I am going to so I didn't Nnagboro families. Ndị kwụna Obodoukwu abụnde ụmụara Solidarity Abuja branch. Ọ na-awụ Obodoukwu Abuja branch gasịa ụmụara ahụ so ya n'azụ mana ọ nọrọ mmiri bịa mechaa ihe niile. So anyị kwesịrị ịbịakwụkwọ ya mgbe ahụ mana mmiri emesara na anyị ka anyị chere ngwa biko o nwere nkwekọrịta anyị na Peter Nnagboro kwekọrịtara mgbe ọ dị ndụ ọ bụrụ na achọ onye ahụ achọ ga ahụ o nwere ihe anyị kwere anyị ga na-emere ya.
Ononenyi